Ogoja to the place in Nastop. 40 guinea. Produce. That is 15. Ndị 2000. Can they put the produce? Ọwụ kwa ya ndị ahụrụ n'ahịa ebe egoro ahịa ahụ. Ife ọ ga-apụ n'ahịa nwere ofu tiketi ha gasị gị 5000. Nwere ndị 3000. Nwere ndị ga-enye 15. Nwere ndị Can they put the produce? On the police condemn. Ndị polisi gị nsi gị obere ụmụazị ha chọọ na. Ha pụta n'ụzọ si ha. Ọwụ checking point a after checking point gị rute Abakaliki ya. From Ogoja. How about only police? Maybe last month. You want them small boys like this. No, 3 checking points. The produce no about only police. I don't take my joy, stand here. I don't take my joy. Madam, I don't want to hear you. I don't take my joy. I don't carry my joy, stand here. Give me the thing, make it go now. You know so before. The thing I know, go over one and go. How much you want to pay this month? No. Why is Zonia Ham? As in one like one aga kita. Hey, produce. As in produce again. Can they wear on the Ogoja we are on the Abakaliki wedding from their places with the no how with the high bunap no budani guys settle. I think on the church in Nigeria is working now. Nke Ebonyi State ebute kwa nna be ha nwekwa produce but ọwụ kwa na be ha ka ebutekwara ya gị bịazie gawazie Abia State Ebonyi State agụ ya agụgo dị ha ebe ha ọ pụrụ ha atawe ya ma ose atawe ose ahụ onye ga-ejekwa ele ibu ya aga ami yo sami na ị nọ ọrụ gị a small boy like this and I want me na agwa mi okwu si na ọrụ gị na go to barak akwa agbaguru onye SARS last time. Hey, a small boy like this. Gabuzikwa another new thing na no anu no be kwa ma. No, I've no heard about produce. So iga go te chihe no Ogoja mechara. Ona na ebute ma tomato ma okra from Ogoja produce. Adichana not. I ga-akwụ na ala ada. Asị gị no ị na-asa. Enwekwara ala ada ndị na-erere gị ibu 500 each bag. Bros, akwa n'ime ya kika no. Ibu ofe You will spend no less than 5,000. Na anara gị 5. Ya gba. Nke ahụ ama mmadụ ya ụgwọ anyị tax ndị gọọmenti na-ana ama maka nke ahụ. So iburu dis ngwa ahịa asịkwa m ihe ndị na-agalazili ọnụ kịta iburu ya na-abịa nnọọ na-anaghị each checking point to checking point 500 kirikiri ụmụazị police no when accept okay even the police man 2000 police army 1000 they will not approach you they will not even talk to you yes. Na side Ogoja kan kan eme. Manabia. Ebe ni na me nwe checkpoint. The highest had mind enough. Ha bo bere nwa hota. The weba. Oh ya na tega. What Ebonyi State and gini agwe ku ishoku. Oge eguzoro ne back ihe o mepere. Ọbụrụ ndị achọrọ eme afọ anya nwere ebe ha nọ ebe ha nọ de ebe ekwesị ije onye ha ego ịbịa je imepe gbafe ekwesị ịbịa mechitere ha oke na ọ bụrụ n'abalị ba mmanya ụtụtụ 2 o'clock. Hey, chere ha na-emi asọsọ ndị bụ ahịa ba ha dey emi like private car na agbafe because abafego m a lot of times ada akwụsị m okay so ndị niile bụ ibu ka ha na-anata ego a and iwu megide na ị ga-akwụ ya each checking point ọ bụkwara ndị amị ịma ndị amị nwekwara enwe ndị amị ga-abịa itu ha ala ha aha once you be ibu I want to feel it. So I'm not private. Can I? So I'm figure we na. Okay, private but no any here. I want to enweta ni. I want to be ha kwesi mo. Asikwa bi ndị mmadụ je very well like this. Iwe carry this. Ị na-ewe ndị mmadụ iwe carry. Carry. Hey!
No, the society is not good again.